ndị mmadụ tiri oge Jesu banyere na Jerusalem, Hosana, Hosana, nyere nwa David. Ukwu ọṅụ bụ ihe anyị ga-eji wee baa n'ime ụlọ ụka dịka anyị na-ebido emume anyị na-akpọ izu ụka dị asọ, the Holy Week. Ọ bụ oge anyị ga-eji were chịkọta onwe anyị ọnụ, were mkpa anyị niile, nsogbu anyị niile na ihe niile anyị na-ayọ Chukwu n'oge a. Ọ bụ oge a bụ oge kachasị mkpa n'oge ụka niile. So ka anyị obi anyị na mmụọ anyị ọ na Eucharistia dị asọ nakwa emume ndị ọzọ dịka anyị ga na-esi na-anọ na ebe ndị ọzọ anyị na-emegasị bụ na different parishes. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ, onye nwe anyị nọnyere ụlọ. Chineke nna obiọma, mee ka okwukwe ụmụ gị na-ebuwanye. Biko were obiọma gị nara ekpere anyị bụ ndị nke gị na-akpọkụ gị. Taa anyị jicha igu iji nye Kristi otuto. Anyị si na Kristi egụnye gị mkpụrụ ezi ọrụ anyị, ịbụ onye dị ndụ na-achị ebighị ebi. Amen. Nessa etapa maninha. Onye nwe anyị nọnyere ụnụ. Ọgụgụ nke a si n'oziọma dị na ncherịta ihu ụnụ. Mgbe ụnụ na-abanye ya, ụnụ ga-ahụ nwa ịnyịnya ibu elibere nke na-enwebeghị onye nọkwasịrị n'elu ya. Tọpụnụ ya, sepụtanụ ya n'ebe a. Ọ bụrụ na onye ọbụla ajụ ụnụ sị, gịnị mere ụnụ ji atọpụ ya? Gwanụ ya sị, ọ dị onye nwe anyị mkpa. Ndị eziri ozi wee gaa hụ ihe dum dịka Jesu gwara ha. Mgbe ha na-atọpụ nwa ịnyịnya ibu ahụ, ndị nwe ya wee jụọ ha sị, gịnị mere unu ji atọpụ nwa ịnyịnya ibu ahụ? Ha wee zaa sị, ọ dị onye nwe anyị mkpa. Emume anyị na-eme ncheta ya this Holy Week abụrụ emume ogologo akụkọ. Ọ bụ more of meditation, ichigharị uche. So na oziọma anyị nụrụ na ya bụ ihe anyị na-eme tata. Ihe a bụ oge ụmụazụ Jesu na ụmụaka na onye ọbụla gbakọtara ọnụ na-eti Hosana, Hosana, Hosana. Ọ bụrụ na ajụ anyị tata gịnị bụ Hosana, ọtụtụ n'ime anyị ga-asị ọ bụ egwu ikele Chineke. Yes, that is also true. Mana the actual meaning Hosana pụtara zọpụta anyị ugbu a. This is a typical example. The donkey has been there for long. Nobody cared about it. Jesus asị ngwa gaa tọpụ ya. Then ndị mmadụ asị gịnị? Onye gwara gị tọpụ ya? Anyị amara ihe bụ ebumnuche ndị ahụ, ma ha chọrọ ka nwa ịnyịnya ahụ nọgide ebe ahụ ruo mgbe ole. Mana ihe bụ isiokwu bụ na God does not take order from anybody. Mgbe ọbụla Chineke chọrọ ịzọpụta mmadụ, ọ nara ele anya ihe mmadụ ma ọ bụ mmụọ na-ekwu. Ihe ọma bụ tọpụta ịnyịnya ahụ, gwa ya na ọ bụ onye nwe anyị. The master needs it. Ịnyịnya nọ, kedu isi maka anyị nwa? Ka anyị jirizie okwu nkasi obi a were tinyere oke olu sonye ụmụazụ Jesu ma ụmụaka, maka na ụlọ mana na mbido anyị ekwure, mana na mbido a sị na ụmụaka Jerusalem, ọ bụ ụmụaka ma ndị nwoke ma ndị nwanyị ma ndị nke obere. Ọ
ọ bụ onye ọbụla sonye eti mkpu were na-asị Hosanna dịrị nwa David, Hosanna n'elu kasị elu. Ngwanụ ka anyị jirizie olu a n'ukwe wee banye na ụlọ ụka. Hosanna dịrị gị onye nwe m. Jerusalem ebe dị nwenụ. Hosanna dịrị gị onye nwe m. Hosanna. Front of it. In line. Come on, why are you following me? Just stay right where you are. Hosanna. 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 I don't know. It's up there. Okay, thank you so much. Mark B. Yeah, I know. Okay. Yes, are you leaving? Oh, this is a different one.
Pita n'ezie ka m na-agwa gị tupu oke ọkpa akwa akwa taa ị ga-aga agọ ugboro atọ n'ihi na ị maghị ebe ya. All the time.
You will be with me in paradise. My prayer is that each and every one of us will be among those that God will say, be with me in my paradise through Christ our Lord. Amen.
nwere isi ọma bụrụ atọ oriri nke mmadụ Chineke dị mma.